Daalụkwanụ ndị Igbo nji eme ọnụ bịakwa nka nsị abịa ọzọ. Afọ m bụ Nwada Chizie. Abịalụ m ka m gwa ndị ọra na eze ndị Igbo. Adịrọ m n'ụdị m taa maka na obi adịrọ m mma. Ndị ọha na eze ndị Igbo, ndị si na fa bụ ndị nna anyị ha, ọnụwa ka m ji wee bịa taa. Kemgbe anyị nụrụ ife Babangida kwuru maka ife otu esi gbuo ndị Igbo, ihe bidoro ọgụ a, ihe bidoro ihe niile, ọ na-agbagwoju m anya na ndị si na fa bụ ndị ọha na eze, ya bụ otu bidoro oge agha a. Maka ịma a na-ekwu ihe gbasara agha, ọ na-adị ka enwe ndị ọ gbasa ndị ọ na-agbasara. Eche m na agha bụ ofu ihe bidoro eji nwebe ọha na eze ndị Igbo mgbe a nụsịrị agha ma mgbe ebidoro agha. Ndakwa iwu na-akọwalụ m. Ịbịa n'obodo dịka Rome, enwere nnọkọ ndị ụkọchukwu na ndị echichi echichi ndị Igbo. Nke a bidoro oge ọgụ a, mgbe ebido chụba ndị Igbo n'obodo Naijiria. Ya bụ mgbakọ ebido ịchịkọta ụmụ Igbo ọnụ ka ha nwee ofu ọnụ. N'oge mgbe agwa ka ihe gbasara ka ụfọdụ n'ime anyị na-aghọta na ihe gbasara inwere onwe a na-adọ na ọ ga-agbasa onye ọbụla. Ịghọta, ọ ga-agbasa onye, maka mgbe e gburu mmadụ n'oge ọgụ egbusiri onye ọbụla, enwebekwana onye pụta asị biko n'ụgbọ alụ nọ m emejọọ m. Enwenụbụ onye kwuli ya. Afọ 32 ọ izizi mmadụ na-emepe ọnụ wee kwuo eziokwu na ụmụ Igbo egbukwenụ ha na-enwere ihe ọbụla ha mere. N'afọ ọjọọ a na-akpa anyị kemgbe nne na nna mụrụ anyị n'ala Igbo, na-enwekwana ihe ọbụla anyị mere, n'aka anyị dịkwa n'ọcha. Ife nji na-eme ife onyonyo a bụ na ndị a na-akpọ onwe ha ndị ọha na eze ndị Igbo wee nụ ihe dị otu a, wee chegide nnọọ, chesia nnọọ ihe ha ya eme. Ọ bụla ị na-ego, biko ego a unu na-ana, ego a unu kpọrọ afa na unu na-achọ kịta ka akwụọ unu, ya ego a ọ ga-akwụ ụgwọ ụmụ Igbo egburu tupu anụba ọgụ, mgbe a nụrụ ọgụ na ndị nke aka na-egbu taa. Ego a unu na-ayọ kịta, ego a ga-eme anyị Igbo o wee dị mma ruta. Ego a unu na-ana kịta, ọ ya bụ ihe kasị mkpa na ndụ ndị Igbo taa. Unu echero na ihe a bụ ohere dị mkpa iji gwa ndị obodo Naijiria ebe ọ bụ na nwa ha bịara iku anwụkụ, ha gbahapụ aka nye anyị nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu. Maka ị na-anya kịta site n'okwu ekwuru, ọ pụtara na Maazị Nnamdi Kanu enwe ihe ọbụla o mee, maka na ofu okwu a Ojukwu ji n'ọnụ eji wee na ụmụ Igbo gbue. Ya ekwudele ụmụ Igbo ikwu eziokwu, isi ka unu nekwe na mee anyị ka emere ibe anyị. Ofu okwu a ka o ji n'ọnụ ewee jide ya. O ruru ọrụ unu ịkwụrụ ọtọ ka dị mkpa wee kwuo okwu a sị rapụrụ na anyị nwaanyị a unu ji. Ịma a na-ekwu ya na ụfọdụ n'ime unu erighị aka azụ, maka na ama m na ọtụtụ n'ime unu na-adịghị abịa akọgheri ma a na-ekwu otu Igbo esi wee dị mma, na ihe ụfọdụ n'ime unu na-agba ọsọ ya bụ maka afịa unu dobere n'ugwu Awụsa, afịa unu dobere na Lagos, afịa unu dobere na Kano, ma ụlọ unu lụrụ ebe a. Maka anyị ma na ọtụtụ n'ime unu ọ mgbe a nụsịrị ọgụ ka unu bido chọba ihe ụmụaka ya eri. Igbo wee chefuo nwanne ya, Igbo wee chefuo ụmụ nwanne ya. Nya ụka alụ mma ka a na-egbu ụmụaka anyị na-eto eto, ya ma afịa ya nọrọ. Ka njikwa
ọkwa niile na-afụ n'efere mba ụwa ebe a na-ene aka ọrụ ụmụ Igbo na-eti ya pịapịa na mba Naịjirịa ndị ọzọ, ọ naghị emetụ n'obi maka gịnị? Iri gị aka azụ. Otu a ka ọ dị. Afụkwu m ụfọdụ alụ omele anyị nya ihe a gosi na enweghịzi values ndị Igbo jikọtara ọnụ eji mara ha. Maka ọ bụrụ mgbe Igbo bụ Igbo tupu anụ ọgụ, mgbe a nụsịrị ọgụ, ụmụ Igbo ka a kwụsịsị rapụrụ na anyị nwaanyị anyị ji na-enwekwa ihe ome n'aka ya dịkwa ọcha. Unu a na-ana ego mgbe ka njuzo n'unu maka ego ahụ na-ana kịta, unu anyị ekenye m nke m ma afụ ya. Kedu otu anyị esi kebe ego a unu na-ana ndị ori ego ndị akpịrị? Kedu mgbe anyị eji kege ego a unu ga-ana o wee zuo onye ọbụla ọnụ? Ife enyelu ndị Igbo mgbe a nọsịrị ọgụ bụ 20 pound. 20 pound a ka anyị jibili ife anyị bụ taa. Eziokwu na alụ mere anyị, egburu ụmụ anyị, mmebisie ihe ndị Igbo ji biri. Mana ndị Igbo, ndị nna nna anyị ha mgbe a kwudesịrị ụkwụ n'ala wee lụpụta ihe bara uru. Jụọ onwe gị, gị bụ onye ọha na eze ndị Igbo na-ayị ego, afọ 3 gara aga kwọ keke unu chi aka unu yogide, unu wee yogide o. Enwere onye Igbo chilenụ? Mba. Unu ebido okwe kịta Judas oya ego ka eji bịara unu ụwa, unu ayọbaga ego. Ifele adịghị eme unu. Enyi unu ego a kịta, unu gwa ya ụta ya esilu anyị aka bifo anyị atụbu unu okwute bụ nna amara ihe. Eji nwa unu na-enwe ihe ọbụla o mere, aka ya dị ọcha. Ejidenubi ebe o zuru ori, ejidenubi ebe o gburu mmadụ, enweghị ihe ọbụla o mere. Unu emechi ọnụ. Unu enwe ihe ndị oyibo na-akpọ opportunity iji kpọpụta nwa unu. Ka ihe unu gbara ọsọ jee mee, je nara ego, ndị ori ego. Ifu gị ya akpali bụ unu si na-akpali ya unu. A na-akpali enweta na-esi eme ya, ndị enwe ka esi eme ya. Ngwanụ metelụ na ya ka esi eme ya. N'elu ndị Fulani na-egbu mmadụ n'Enugu. Onye na-achị Enugu steeti dinye ndị eze ka eje yoba ndị Fulani nya Igbo anago. Mmadụ bịa na be gị na-emebi ihe iji bili, na-egbu ụmụ gị. Isi na ibu nwoke ikwute nwụrụ chekwa ihe iji bili, ịkwa akpa gaje yoba onye a. Chim alụme ifele Igbo emegbue m. Mmadụ ji ofu nwa iji afụ ụzọ, ofu anya iji afụ ụzọ, jide ya. Inweta ohere ihe eji wee kpọpụta nwa a, isi onye abiko na onye godo, ọ ka jide nwa ha, ọ ka nyegodu ha ego, akpịrị ego gburu unu ndị Igbo. Alụ bụ alụ. Ifele Igbo emegbue m. Onye mere anyị ihe a? Kedu onye kpachapụrụ anya wee enwekwa onye mere anyị na-akpịlị? Mmadụ ịbụ onye akparị. Ọtụtụ ndị okenye anyị bụ ndị akparị. Ndị akparị na-amaghị ihe. Alụ daalụkwanụ.